ndị Zion agbasago. Na-enweta side ebe na ndị Zion agbasago. Na-enweta both side ka ha na-afụ ya. Efuru ya? Na ndị Zion agafego moto obe. Efuru ya? Efuru. Na ndị bụ mmiri. This is the kind of thing we are talking about. Ifuru ma helos. Kero moto ifu ha na-aga ebe a ka onye moto esi ya na kwa ndị agụụ na-eso ndị mmadụ ma gwa na ụfọdụ ndị agha ekwepụ moto ha bịa because of parking space. Ifuru ya ịpụzie n'ilo to Apple Junction ya afọ ụzọ Bukene n'ilo to Apple Junction ya afọ ụzọ ma alụkwa na ka ife niile anọ Lagos na-emekwolu crusade n'Enugu ọkwa yesterday ka nwanne nya mmadụ jukwa ịghọtago mmadụ jukwa na-eso mmadụ ha ife niile efuru ife na ana ịbakwa n'ilo agọ and ilo jewela Apple Junction ifu so mmadụ ndị akwụkwọ ndị ekwe n'ihozi chelu ka keke pụta ndị sikwa azụ ebe kanal a na-awụ aja because all side ya ka the main gate do safe because ebe a ụfọdụ ndị security na ebe a aha ekwedo safe ka ndị mmadụ si na gate ya ga unless na ịmara sticker estate gate estate ịghọtago ifuru na-eso mmadụ ndị paaki moto a na-aga na ife a na-agwa movement of people ọ ife ahụ ife ya eweta development ya ha na-achọ na nga ụgbọala imepe shop ndị mmadụ afọ ife ha ya ada ego school ada ebe a ndị mmadụ ya etinye n'ụmụ ha because na ama na enwe movement of people there factory ada ebe a ife ọhụrụ a na-ada alụ aya ada ele because ama na enwelu turn up a na-enwe turn up of people there na keke juru eju keke zuhodo ezu na ndị kwụkwa na-eche na ife ebe ndị mmadụ na-ese tet ikwe ebe a na ịha ebucha ma traffic water n'isi ndị moto na-elu ska ndị sikwa side kanal a na-awụ aja o ndị sikwa side kanal a na-awụ aja o nekwe moto kere ụdị moto ifugo gafere ebe a nekwe nke a nwaanyị bụ yo bere etu okwu gosi hụ na ọkwa Zion ka o si ya na ala asị hụ na ndị agụ o nwere onye nke si na ndị Zion nwere 90% of the poor population nerezie na onye paaki moto ebe obi adọkwe mma ebu n'obi ya na felu kwa nku felu nna ebe nna eji ọdụkwana m mkpa I want to sleep here na ndị mmadụ keke niile juru eju keke inye ahụ ife ndị niile a ji wee were ọkpa na-aga owo because of gono na ụgwọ ken Palace of Justice ndị niile a ji wee were ọkpa na-aga because na ha yicheta nzi keke ịghọtago onye kụrụ ụra mụ na ahụ ya emekwuru n'aka mụ na ahụ ya ata eme n'aka wee ghọta ndị siri main gate maka ife abụrụ main gate Zion ndị siri main gate ya nakwazito reserve maka ebe a ka mmejọ moto niile bịa Zion si ana the movement of people wonya na-emepe a particular area. Look at all these people. Look at all these people. Moloto mbolo keke folo eba. Ya fo keke eba na o eba ka keke. Eba ka keke na park.
You have to go here. Or the same Corolla before go here. Okay, I'm going to see the other side. We'll go sticker. We'll go sticker. You know that go? So for the day put itself na Zion Barata Ngobala na mde mmadụ ya abịazie if could even mene Enugu state ka ife a na-eme Enugu state nekwo na ndị Igbo ka mmadụ na ndị Igbo ka mmadụ ga-ebe mistake mmekwuru uwe batara n'ime ebe a ebe Zion gbasara ụka ma nakwa ebe a taa ma nakwa ebe a taa mana kwa bata o go line up. Okay. Dalu. Thank you very much. Thank you, my brother. Thank you, my brother. Yeah, we set aside there. You know, if we do, yeah, man, not dear Woody. That girl, Dosha. That go. Seraphic coaster. The Benny, ever area to get yourself. The Benny. I'm going to tell them mother now. Then they is get here now. Waja. Mother. Then I judge Johanna, Jonah, for if a man Enugu. Then in Abian Enugu is Nenu weather. And down upon Enugu can then catch you ever. Look at. Just look at. Nga for the ebe a watch Kenya and I go come to Syria.